Igbo ancestors never worship idol. Ndị gboo efero mmụọ ọbụla. Ihe eji wee mata ndị gboo bụ ịgọ mmụọ. Ịbịa n'ihe gbasatara Igbo cosmology, omenala na ọdịnala ndị Igbo, ihe eji wee mara ndị Igbo bụ ịgọ mmụọ. Ndị Igbo abụghị an idol worshippers or a pagan. Hapụ because of the misinterpretation and wrong orientation e nyere anyị nwa, anyị nwa na-afụtazie anyị nwa bụ ndị Igbo ka a ga-asị na anyị bụ ndị na-efe arụnsị. Ị ga-achọrọ m ihe bụ the true meaning of worship. Worship bụ ife ihe. Ndị Igbo anaghị efe mmụọ ọbụla, be it in any form or any shape, be it any supernatural being. Ndị Igbo na-ewere oche nọtuwe mmụọ ana, mee gịnị? Wee mee gịnị? Bịa in dialogue, negotiation, appeasement and enchantment. Nke ịbụa na ndị Igbo na-ewere ihe dịka chi si wee kee ya were gọọrọ chi ha. Ọnya ka ọ ga-abụ ịbata n'obi dị iche iche maọbụ ịbata n'ụlọ mmụọ dị iche iche, a sacred shrine dị iche iche, ị ga-afụsị okpesi dị iche iche. Ha na-eji ihe atụrụ atụ bụ okpesi wee represent a replicant to ihe ha anaghị afụ anya. Iji wee gbakwunye n'okwu a, ịbịa n'obi dị iche iche, ị ga-afụ okpesi chi, ị ga-afụ ezumezu, ị ga-afụ ndị ichie atụsara atụ. Ọ bụrụ osisi dị iche iche ka ha ji were atụ mmụọ. O nwere osisi dị sacred and dị special ha ji were eme gịnị? Atụ okpesi dị iche iche. Iji wee gbakwunye ya bụ okwu, ihe dịka osisi ogirisi, osisi ọjị, osisi ebenebe na osisi dị iche iche ma ngwu ha ji were eme gịnị? Atụ okpesi dị iche iche is a replicant. Ha anaghị bow down to him, ha anaghị esekpu ana, ha anaghị anwụchi anya. Onye ka ọ ga-abụ na ịbịa n'ihe gbasatara Igbo cosmology, culture and tradition of ndị Igbo, o nweghị ka ị ga-abụ ifetasị ka anyị gọọ ọfọ, onye ọbụla mee gịnị? Nwuchie anya, maọbụ onye ọbụla sekpuru ala, maọbụ onye ọbụla kwụrụ ọtọ. Ha na-anọdụ ala wee kwuo their intention. Ha na-anọ in negotiation and in dialogue. Onye ahụ ka eji wee mata ndị Igbo. Hapụ maka na ụka batara, ọ dịzie ka ndị Igbo enweghị dignity or the Igbo culture enweghị value and respect. Eziokwu na ịbata n'ekpemekpe dị iche iche, ị nwere ike iso nkwenye na ihe ị ga-akpọ worship bụ ihe ndị ụka na-eme. Iji wee kọwaa okwu a, ị gaa, ị ga-afụ Buddhism, bụ Hindus, fụ Islam. All this religion bụ a worship ka ha bụ. Mana Igbo cosmology, ihe gbasara Igbo culture and tradition, ị gaghị afụ anything like a worship. Ihe ndị Igbo na-eme bụ na ndị Igbo na-eme gịnị? A dialogue and in negotiation with a spirit. Ama na nkọwa a na nkụzi a na o doro gị anya. Ndeewo na ịghọtara okwu a. Tụsaa ya ka ụmụnna anyị sonye. Onwe ebe ọ gbagwoju gị anya, biko kaba arụ deere nye n'ozi edemede ka ụmụnna anyị tinye ọnụ ha n'okwu a. Aka mbụ, nwanne gị bụ Maazị UC. Asị m, nze zere ibe ya. Ụmụnne m ndị Igbo, ndewonu.